Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Enwere m ike ịgwa gị otu ihe? Ọtụtụ nsogbu unu, ana m ekwu eziokwu, ọtụtụ nsogbu unu a ga-egbo ya ma ọ bụrụ na ị ga-ehi ụra ma zuo ike ma mee ihe ga-eme gị ka ị chịa ọchị mgbe niile. Anyị kwesịrị ịchị ọchị. Amen. N'abalị anyị ga-ekwu banyere maka ebere nke onwe. Ugbu a anyị nọ na-ekwu maka nnọzi na otu anyị ji chọọ ka ihe nọzie anọzie. Anyị ga na-enwe ebere maka ndị ọzọ ndị nọ n'obi mgbawa. Ebere nke bụ obi ebere, nke bụ ezigbo ebere Chineke, nke bụ obi ebere. Ọ na-abụkarị ihe nke a na-emere onye ọzọ nke nọ na mwute. Akwụkwọ nsọ wee sị Jizọs wee gaa n'obi ọmịiko, ebere na obi ebere. Mgbe ahụ ọ ga nyere ndị mmadụ aka. Ọ bụrụ na a ga-akwali anyị ka anyị nwee obi ọmịiko nye ndị ọzọ, wepụ obi anyị na ihe nke anyị chọrọ, mgbe ahụ ka anyị na-agaghị atụfu ọtụtụ oge ịtụgharị ihe kwesịrị ịpụ apụ ya na-abata n'ime onwe anyị. Ndị Galeshia isi 5 ebe anyị ga-ebido. Anyị nwere ọtụtụ ihe ndị dị iche iche nke akwụkwọ nsọ na-akpọ mmehie. Amaokwu nke 19, ọlụ niile nke anụ arụ pụtara ihe ma doo anya. Ha bụ akwamiko, adịghị ọcha, emerụ ihe n'oke, ikpere arụsị, ịgba afa, ịkpọ asị, esemokwu, ekworo. Lee ihe ịma atụ dịka ekworo. O nwere ike ihe na anyị adịghị eguzogide ya dịka anyị kwesịrị, dịka anyị nwere ike iguzogide ịgba afa dịka anyị si na ọ bụ ihe ukwu, ma ha niile nọ n'otu usoro ahụ. Iwe ọkụ, ichere naanị onwe gị, nkewa, ịkpa oke, mmụọ nke emume, iro otu nke nwere otu nkwekọrịta na imegide eziokwu, anya ukwu, ịṅụbiga mmanya oke, emume ịṅụ mmanya na ihe ndị dị otu a. Adọrọ m unu aka na ntị na mbụ, dịka m mere na mbụ, na ndị na-eme ihe ndị dị otu a agaghị enweta alaeze Chineke. Ugbu a ka mmadụ ghara ịtụ ụjọ na ọ bụrụ na ya ewe iwe ọ gaghị aga eluigwe, ma ọ pụtara inyefecha onwe gị na mmehie ahụ. Mgbe ahụ o nwere ihe dị njọ otu ebe, ma anyị kwesịrị ikwe ka Chineke gosi anyị eziokwu ka anyị nwere onwe anyị. Nke a abụghị ụzọ nke onye kwere ekwe kwesịrị iji ebi ndụ. Ya mere, mgbe Chineke nọ na-emeso m afọ ndị gara aga banyere ebere nke onwe, ya wee kpọta m na ihe ọgụgụ a, m lechaa anya sị ịbara onwe gị ebere anọghị na ya. Ma mgbe ahụ anya m wee mepee na mkpughe. Ọ bụ n'ime ihe ndị a, n'ihi na ebere nke onwe wee ikpere arụsị. Mgbe anyị na-abatara onwe anyị ebere, anyị abanye n'ime wee mee onwe anyị arụsị. Ihe niile wee bụrụ maka m onwe m nke m. Ekpuchidere ụwa m niile n'ime m, wee bụrụzie onye na-echere naanị onwe ya, na-eme onwe m ikpere arụsị, nke na-abụghị ihe na-atọ Chineke ụtọ. Ma ọ naghị atọ Chineke ụtọ n'ihi na ọ ma otu o si dịrị njọ wee nye anyị. Onwe otu anyị ga-esi tụgharịa ihe niile n'ime onwe anyị maka onwe anyị, obi adị anyị mma. Mmadụ ole n'ime unu chọrọ inwe obi ụtọ? M na-agwa gị, inwe obi ụtọ, ezigbo obi ụtọ. Amen. Eche m na nke a bụ isi ihe onye ọbụla chọrọ. Anyị chọrọ nnọọ inwe obi ụtọ. Anyị chọrọ ịkpọrị ndụ ma nwee obi ụtọ. Ịgwa gị okwu banyere ejupụtaghị na ebere nke onwe, naanị ka anyị nwee nnọzi, n'ihi na nke a bara uru mgbe niile. Anyị chọrọ ilezi anya ịhụ na o nweghị onye ga-eche na m si na enweghị ike iwe iwe. N'ezie, ọ bụrụ na agharịpụ gị, ma ọ bụ mmadụ mejọọ gị, ma ọ bụ mmadụ meso gị ụzọ ọjọọ, iwe nwere ike iwe gị. Ma Chineke na-enye anyị ngwa ọrụ iji ịlụso ihe ndị ahụ ọgụ na ịrụ ọrụ n'etiti ihe ndị ahụ na ahụike, ma na-ekweghị ka ha chịkwata anyị. N'ihe ịma atụ, ọ bụrụ na onye ị hụrụ n'anya nwụọ, ọ ga-eme gị ka ị gabiga ihe mgbu. Ọ bụ ihe na-ekwesịghị ka a hapụ ime.
ma ọ dị njọ ikwe ka mmụọ nke iru uju nọgide n'ime ndụ gị ma were chasịa ọnọdụ ebe ị na-agaghị ebipụkwu ndụ gị nke fọrọ afọ n'ihi ihe nke funarịrị gị n'oge gara aga. Ya mere, n'ụzọ kwesịrị ekwesị, anyị chọrọ inwere ihe mgbu anyị wee sị, ịma ihe a na-ewutekwa, ọ na-ewute. Nke a mere Chineke ji nye anyị anya mmiri iji bere onwe anyị akwa na ndị ọzọ na-enwe ihe mgbu. Ma otu ọ dị, ọ bụrụ na anyị kwee ka nke a metee aka wee bụrụzie ebere nke onwe, onye ọbụla n'ime anyị nweziri ike bụrụzie onye na-achọzi ebere nke onwe. Ihe ọzọ ga-eme bụ ihe mba anyị ga-eme ma ọ bụrụ na ya enwetaghị ihe anyị chọrọ bụ inwe mwute nye onwe anyị. Ma ọ bụrụ otu a ka ọ dị, ị kwesịrị ime ihe banyere nke a ma mekwa ya ngwa ngwa. Ma ọ bụrụ na ọ bụghị otu ahụ, ọ bụrụkwa na nsogbu ga-ebu ya ibu otu ahụ, ọ dịrị gị mma. Mana ọtụtụ n'ime ụfọdụ anyị na-enwe nsogbu, mana anyị na-achọ ịnụ ozi a n'abalị a. Ma ozi a ga-edebe gị site n'inweta nsogbu dị otu ahụ. Mmadụ ole n'ime unu ka ekwensu kpaliworo ka ha bata n'inwe ebere nke onwe? Ọ dị mma, o wutere m ịsị na anyị na-emekarị ya mgbe niile. Na-ele anya ma abalị agasịa na anyị ga-asị, anọọna m ebe ahụ mbụ, mgbe imeela, agaghị m agazi n'ebe ahụ. Amen. Metụ obere mkpọtụ ka m mara na obi dị gị ụtọ. Nke a bụ ụfọdụ nsogbu nke ebere nke onwe na-ebute. Mgbe ndị mmadụ na-atụgharị n'ime onwe ha, ime onwe ha ikpere arụsị, echiche ha niile na-agbakwasị ụkwụ na onwe ha. Ụwa ha niile ga-abịa bụrụ maka ha. Chineke kpọrọ anyị ka anyị pụọ apụ, ọ bụghị ịbata abata. Ndị na-ebi n'ebere nke onwe na-elekwasịkarị naanị nsogbu ha na ọdachi ha anya, ma ha anaghị ahụta ihe ha nwere ike ma na-emekwara ndị ọzọ. Ugbu a, ihe ọbụla ị nwere ike iche iche, naanị otu ụzọ esi enwe obi ụtọ bụ iwepụ obi n'onwe gị ma bido ị na-agọzi ndị ọzọ. N'ezie, nke a na-atọ m ọchị. Ọ dị m ka ọ bụrụ na ibicha ndụ gị niile ime onwe gị ka ị nwee obi ụtọ, ị gaghị enwe obi ụtọ. Mana ọ bụrụ na inyefe onwe gị Chineke ma tụkwasịkwa ya obi ilekọta gị ma wetakwere gị ihe ị chọrọ, ma gị tụfuo oge gị dị mma n'ịgọzi ndị ọzọ, ma ọ bụ n'ịgba ha ume, ma ọ bụ n'inyere ha aka n'ahụ anya, ma ọ bụ inye ha ihe, ma ọ bụ ihe ọbụla o nwere ike ịbụ, ije ozi n'ụzọ ọbụla ọ bụ, ma ị ga-atụkwasị uche gị n'inyepụ enyepụ, ị ga na-enwe obi ụtọ gaa n'iru kwa ụbọchị nke ị na-adị ndụ. Enwebeghị m obi ụtọ karịa ka m na-enwe ugbu a m na-eme ihe a m na-eme ugbu a. Enwetụbeghị m obi ụtọ karịa ka m na-enwe ugbu a na-enwe ojuju afọ. Mgbe ahụ, mgbe m na-eme ihe a ugbu a m na-eme ugbu a, m na-arụsi ọrụ ike, mana ama m na enyegara m ndị mmadụ aka. Ma mgbe ị na-enyere ndị mmadụ aka, mgbe ahụ Chineke ga-enye gị ọṅụ nke naanị ya pụrụ inye gị. Otu ihe na-adị m ịtụnanya n'ime ndụ m, mana ana m enwe oge ekpere banyere nke a, mana abịa na-aghọta. Ị nwetụla nsogbu nke bụ na otu ọbụla isi goduru nyere onwe gị aka? Ugbu a, gịnị ka o ji bụrụ na ị nwere ike inwe nsogbu ị gaghị enyenwuru onwe gị aka? Mgbe ị na-apụghị inyere onwe gị aka, Chineke etee gị otute mmanụ ịga nyere onye ọzọ aka. Ngwa, ọ bụrụ na ị ga-emenwu m ka m nyere onye ọzọ aka, gịnị mere ị gaghị ekwe ka m nyere onwe m aka? N'ihi na Chineke achọghị m nwa inyere onwe m aka. Chineke chọrọ ka m nyere gị aka, ma mgbe ahụ m kụzie mkpụrụ n'ime gị, mgbe ahụ Chineke ewere mkpụrụ ahụ m kụrụ wee weghachitara m ihe owuwe ihe ubi na ndụ m site n'ikwe ka onye ọzọ jere m ozi. Ya mere, m jere gị ozi, Chineke metụ onye ọzọ aka ijere m ozi, ma n'ụzọ ahụ ka Chineke ga-eji were onye ọbụla kwara ngwa ọrụ anyị niile enwe ọṅụ. Ma ọ bụrụ na ị dị ka m dị na mbụ, ị gbuola ọtụtụ oge ugbu a ịgbalịsi ike ime onwe gị ka ị nwee obi ụtọ, ma n'abalị oge mgbanwe eruola. Ma ime ụjọ na-atụ anyị mgbe ụfọdụ. Ọ bụrụ na n'ezie ọ bụrụ na m anaghị elekọta onwe m, o nweghị onye ọbụla ọzọ ga-elekọta m. N'ezie, Chineke ga-eme ya. O nwere ike ọ bụghị mmadụ nọ n'ụwa, ma Chineke ga-eme ya. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na anyị fee Chineke site n'obi anyị niile, ọ ga-achọta onye nke ga-abụrụ anyị ngọzi wee nye anyị. Achọghị m ịma ma ọ bụrụ na ọ ga-achọ n'ụwa niile. Mgbe ndị mmadụ jupụtara n'ebere nke onwe,
lekwasị onwe ha anya, ha na-ahụta naanị ihe ha na-enweghị. Ha na-atụfu ihe ha nwere, ma nke a bụ eleghị anya ihe ọjọọ nke kachasị ha niile. Ịma, ana m arụsi ọrụ ike ị na-eme ihe m na-eme, ma emeela m ihe ogologo oge. Naanị ịgwa gị eziokwu, ahụrụ m nke a n'anya. O nwere oge ndị m na-enwe ike ọgwụgwụ ime ya, mana ihe mgbochi na-akachara m mfe mgbe ahụ bụ ịnoru ala chee otu o si bụrụ ihe ịtụnanya na ihe a na-achọ achọ na amara nke Chineke nyere m. Ịbịa na-ekwu okwu ya, na-ekwusara nde ndị mmadụ, na-ahụ ndụ ha ka ọ na-agbanwe n'ụzọ nke ha na-agbanwe. Ma ịma ihe mere, enwere m ike imeri ike ọgwụgwụ ahụ ma ọ bụrụ na m chee ya nkeji abụọ n'ụzọ ziri ezi. Ma ị na-aghọta ihe m na-ekwu mgbe m na-asị mgbe ụfọdụ ike na-agwụ? Ike nwere ike ịgwụ mmadụ na ihe ọ na-eme. Ịma, nke a nwere ike ịbụ ọgbakọ mbụ ị na-abịa, ndị ụfọdụ na-asị anọtụbeghị m ebe ụdị ihe a na-eme. Ee, anọtụla m. N'ikwukwa ma ruo n'onwe gị, o nwere mgbe ike na-agwụ gị maka ọrụ gị. Mmadụ ole n'ime unu ka ike na-agwụ maka ọrụ ha? Ma ihe ị ga-eme ewe ị ga-anọrọ ọdụ otu ebe chee, gwa gịnị ka ọ ga-adị ka ya ọ bụrụ na enweghị m ọrụ? Ma o nwee ihe ọzọ, ị nwere ọrụ, ị nwere ike ịhụ ya n'anya, mana ị nwere ọrụ. Mana ọ bụrụ na ị soro m nọrọ na Madagascar ọnwa abụọ gara aga, n'Afrịka, ebe ụmụaka 50,000 bi n'akụkụ ụzọ, ma gị wee jụọ nne ya ajụjụ, onye ji ụmụ 6 biri n'akụkụ ụzọ, ma na-ele ka ọ na-akwazi ebe ha ga-ehi ụra n'abalị, na-ehi ụra n'akụkụ ụzọ, ma hụkwa ya ka o buliri n'ụtụtụ ya ma gaa n'obere ọ na-arụ ọrụ ịza ihe ya ma ọ bụ ihe ọbụla ọ bụ, wee hapụ ụmụ ya ndị toturu etotu ka ha lewe ndị obere ruo mgbe ọ ga-alọta ha n'abalị, na-ejighị ego ga-ezu iji gaa hie n'ime otu ebe, ma nwee ego iji ile anya ịzụta nri maka ụbọchị ahụ. Obi ga-adị gị mma na ị nwere ọrụ. Ana m ekwu eziokwu, mgbe ụfọdụ anyị kwesịrị ị na-eche echiche banyere nzube, mana mmadụ ole n'ime unu mana anyị na-echekarị maka ihe anyị na-enweghị. Otu ike si gwa anyị na nke a, otu ike si gwa anyị na nke ọzọ. O Chineke m, anyị bụ ndị a gọziri agọzi. N'ezie, anyị bụ ndị a gọziri agọzi. A gọziri anyị agọzi nke ukwuu. Ndị a gọziri agọzi n'eziokwu m. Ma echere m na o nwere ike ihe ọjọọ kachasị n'ime ndụ anyị niile bụ mmadụ ahụghị ihe o nwere. Ịma, e nwere otu enyi anyị nwoke bụ nwa okorobịa nke kwesịrị idu na-abụ n'izu ụka. Ọ bịanwu n'izu ụka n'ihi na izu 3 gara aga a chọpụtara na nwunye ya dị afọ 37 bụ ọrịa dị ike a na-akpọ kansa, ma o nwere ụmụntakịrị 2, ma anyị so ya na-arụ ọrụ na nke ahụ. M na-agwa gị, ndị maara ya hụrụ ya n'anya pụtara nnọọ iche. N'ezie, ndị mmadụ enyela ha ihe, ha agọziele ha, ha elekọtala ụmụ ha, ha eshierele ha nri, ha banyere n'ụlọ nke ha ga-anọtụte. O nweghị ihe n'ebe ahụ, mana ha ga-eji nwayọọ nwayọọ na-emezi ya dịka ego na-abịa. Ma nwunye ya nọ n'ezigbo ọrịa ugbu a nke na ọ gaji ịgabiga ihe ọnụ na-agaghị ekwuli. N'ezie, ndị mmadụ abata, ụmụnna abịa mezie ala ebe ahụ, ndị ụfọdụ azụ oche, ndị ụfọdụ azụ nke a, ndị ụfọdụ azụ nke ọzọ. Ma nke a bụ ebe onye oyiri Kraịst na-enwupụta. Nke a bụ mgbe anyị na-eme dịka ndị otu Kraịst. M wee gwa ya mgbe m na-agwa ya okwu, ngwa gee ntị, ana m ekwu otu ihe ugbu a. M sị ya, ị nọ n'ọnọdụ kacha mma nke ị nwere ike ịnọ n'ime ya nye n'ọnọdụ ọjọọ dị otu a. Ngwa chee maka nke a. N'agbanyeghị ị nwere ike inwe ọnọdụ jọrọ njọ, naanị gị anọghị. Chineke hụrụ gị n'anya. Ịma ebe ị ga-aga ọ bụrụ na ị nọghịzi n'ụwa a, iji olileanya. N'agbanyeghị ogologo oge ọ ga-ewe, ị ga na-enwe olileanya. N'agbanyeghị ihe na-emere gị n'oge gara aga, ị nwekwara ike inwe ọdịnihu dị mma, n'ihi na n'ime Chineke ọ bụ onye nkwado nke mmalite ọhụụ.
n'ezie Chineke jupụtara n'ihe ọhụụ. Ya mere anaghị m ebupụta nsogbu mmadụ ọbụla, mana ana m ekwu na ọ bụrụkwanụ na ị nwere nsogbu ma ị nweghị Kraịst, mgbe ahụ nke ahụ ga-akacha njọ. N'agbanyeghị n'ime ọnọdụ kacha njọ nke anyị nwere ike iche, anyị na onwe anyị nwere ike ịkparịta ụka, anyị echetara onwe anyị na anyị nwere ọnọdụ kacha mma nke anyị nwere ike inwe n'ime ọnọdụ ọjọọ ahụ nke anyị nọ n'ime ya. Ịma, alara m n'iyi n'ọtụtụ afọ nke ndụ m, laa nnọọ n'ezigbo iyi. M na-ekwu ịla n'iyi n'ime ebere nke onwe, na-atụfu ụbọchị m na-emere onwe m ebere. Enwere m mwute banyere onwe m n'ihi na nna m kwasoro m iko, ma enwekwara m mwute banyere onwe m n'ihi na nne m maara maka ya mana ọ zọpụtaghị m. M wee lụọ di mbụ m lụrụ, nke ahụ abịakwa. M wee na-enwe mwute n'ime onwe m n'ihi na ọ bụ nwoke na-agbagharị ebe niile na-achụgharị ụmụ nwaanyị, n'ikpeazụ ya agazie ụlọ mkpọrọ. M bịa mechaa lụọ Dev rụrụ ọrụ kwesị ntụkwasị obi. M bido na-enwe mwute n'ime onwe m n'ihi na ọ na-agba egwuregwu gọlf nakwa ele egwuregwu bọọlụ. Ma mgbe mụ na Dev lụrụ ọhụrụ, anọ m n'ezigbo ọrụ, m na-enwe mwute n'ime onwe m n'ihi na ana m arụ ọrụ nke ukwuu. Enwere m otu nwa site na ọlụlụ di nke mbụ m. M kpọọ ya Dev, nke a masịkwara m. Dev akpọgharị ya, ma achọrọ m ka mụ na ya na-anọ n'ụlọ. Ya mere m hapụzie ezigbo ọrụ ahụ rụwazie obere ọrụ. Obi adịtụkwa m mma n'ọnọdụ ahụ. Ya mere m kwụsịchakwụzi ịrụ ọrụ ka m nwee ike ị na-anọ n'ụlọ. M wee na-enwe ihe mwute n'ime onwe m n'ihi na mgbe niile anọ m n'ụlọ, Dev apụọ gaa n'ahụ ndị mmadụ. O nwere onye mere n'otu a na mbụ? Ee, ụbọchị niile Dev aga ọrụ, ya na ndị mmadụ anọrọ, mụ na ụmụazị anọrọ n'ụlọ, nke bụ ebe m si achọburu m ịnọ. Mgbe m bidoro, afọ ole na ole ka anyị lụchara, Dev gbalịrị ime ka obi dị m ụtọ, mana otu ụbọchị ya achịli aka ya elu sị, ma ihe mere, emechaala m. Ọ pụtaghị na ọ chọghịzi m, kama ọ na-agwa m na agaghịzi m atụfu ndụ m ịgbalị ime gị ka obi dị gị ụtọ. Ị nwere ike nwee obi ụtọ ma ọ bụ gị ghara, ma onwe m aga m enwe obi ụtọ. N'ikwu eziokwu, ọ bụrụ na ị nọ n'agwa ọjọọ ahụ nke m nọburu, nke ahụ bụ ihe kacha mma nke mmadụ nwere ike ịgwa gị. Ya ele m anya, ya sị, aga m abataziri gị ebere ọzọ. Ịbụ nnọọ onye obi ọjọọ kachasịcha n'ụwa. Ị nweghị nnọọ mmetụta ma ọ bụ obi mmadụ. Ya sị, agaghị m abataziri gị ebere n'ihi na ọ gaghị enyere gị aka. Mana amasị m ịnọrọ ala ebe a sị ihe o kwuru ziri ezi, na ọ gaghị enyere m aka. N'ihi na mgbe ị nwere nsogbu nke ebere nke onwe, ndị ọzọ ịbatara gị ebere bụ ịkwalite nsogbu nke ị nwere. Ama m na ụfọdụ n'ime unu che na m nwere obi ọjọọ, mana enweghị m. Ozugbo anyị ga-atụgharị n'ebe a, o nwere otu nwoke a dụwara n'akụkụ mmiri afọ 38 na-eche ihe ịrịba ama nke na-eme otu ugboro n'otu afọ. Mgbe Mozi ga-abịa gbagharịa mmiri, onye buru ụzọ banye na mmiri ahụ enweta ihe ịrịba ama. Ma Jizọs abịarute. Ruo ole mgbe ka ị nọrọ n'ọnọdụ a? Afọ 38, ị ga-asị, Jizọs ga-asị, o, ọ dị egwu o. Ya wee sị, ị chọrọ inwere onwe gị? Ị dị na njikere inwere onwe gị? Nke a bụ ihe o kwuru n'akwụkwọ nsọ Amplified. Ị dị na njikere inwere onwe gị? Ya wee sị, ọ dị mma. Mgbe ọbụla m chọrọ ịdaba na mmiri ahụ, mmadụ ebu m ụzọ daba. Ọ wee na-anụ ya? Enweghị m onye ọbụla ga-enyere m aka, ma enweghị m inye aka. Ma ị ga-eche na Jizọs ga-egbunye ikpere sị, oo, ya sị ya, bulie. Ma nke a so n'otu nnukwu iti mkpu nke nọ n'ime akwụkwọ nsọ, bulie. Ma nke a bụ otu ihe a m na-eme n'abalị a. Ana m asị, oge eruola mgbe ị ga-ebuli. N'ihi na o nweghị ihe ebere
itipịa gị. Ị na ha achọ ịbụ onye isi ọwụwa na onye afọ na-ata. Ezutere m otu nwa agbọghọ na Yuta, ya sị ka m gwa gị nwanne m, ndụ atụbala m n'okpuru ụgbọala. M sị ma ihe mere na o mere m otu ihe ahụ, ma ugbu a ana m anyazi ụgbọala ahụ. Ịnọsi ike n'okpuru ụgbọala, ị nwere ike ịnọ n'akụkụ mmiri a ruo afọ 38, maọbụ ị nwere ike isi anya, nke a bụ ihe na-emeela m na ndụ m. Ọ bụghị m kpatara ụfọdụ ha, o nwere ike m onwe m kpatakwara ụfọdụ ha. Agaghị m ebiri ndụ m lawa azụ. Enwere m ọdịnihu. Oge eruola mgbe m ga-ebuli, gafere onwe m, ma gaa rụọra Chineke ọrụ. Ebe a bụ mmepe ụzọ nye ebere nke onwe. Ihe ndị ị na-achọghị anọzi nke ọma n'ime ndụ gị. Na-ewere ha oge na-eme ihe ndị ị na-enwe ọṅụ na ha. Nke a bụ ọkpụkpọ oku ghere oghe. Iresa nrepịa mgbe niile bụ ọkpụkpọ oku nye ndị ebere nke onwe. M si na mmemme ala, aga m eme otu ihe n'abalị Satọde na Sọnde nke na-enye m ọṅụ. Amabeghị m ihe ọ ga-abụ, mana aga m eri otu ihe masịrị m. Aga m eme otu ihe nke na-enye m ọṅụ, n'ihi na ọ bụrụ na emeghị m ya, ebe Tuzdee enwere m ike ibido bawara onwe m ebere, n'ihi na Mọnde ka m ga-aga njem m nke ọzọ, ịga Kanada. Inwe ajọ ike ọgwụgwụ bụ ịkpọ ịbatara onwe ebere. Ma enwere m ike ịgwa gị na nke a bụ mgbe m na-enwe ajọ ọnwụnwa, mgbe ike gwụrụ m nke ukwuu, ma anaghị m ezu ike nke ọma. Ma mgbe ụfọdụ nyere m, ọ bụghị naanị ihi ụra na izu ike, ọ bụ ịnọ nwayọọ. Achọrọ m ịnọ nwayọọ. Abịaruru m ebe a n'ehihie Tọzdee. M banye n'ụlọ m, mụ na Dev hụrụ onwe anyị n'anya, mana ọ bụrụ na anyị nọ n'ụzọ, o nwere ime ụlọ ka ya m nwee eke m. Ịma mgbe anyị nọ n'otu ebe, ọ ga-abụ isi gịnị? Dev chọrọ ile egwuregwu gọlf. Achọrọ m ịnọ jụụ. Achọrọ m ịmụ ihe. Dev na-achọ ịgụ egwu. Ihe ọ bụla ị ga-eme iji mee ka udo chịa, ị ga-eme ya. Amen. Mana anyị na-anọkọta ọnụ n'ụlọ ma ọ bụrụ na ị na-eche nke ahụ. Naanị iji gwa gị otu anyị si ehi ụra, anyị na-anọkọta ọnụ n'ụlọ. Abụ m nnọọ ezigbo nsogbu, m na-agwa gị. Chineke m. Ya mere, ọ mara ezigbo mma. Edere m n'akwụkwọ m, enwere m awa 2 ịnọ jụụ. Gbaa ka ọ ga-eji dị m ka ihe niile gbasara agbasa anọkọtala ọnụ. Nwee nnọọ oge ịnọ jụụ n'ime ndụ gị, ebe na-enweghị mkpọtụ, na-enweghị ndị nọ ya, na-enweghị ekwentị, na-enweghị redio, na-enweghị ihe onyonyo. Mmeghe ụzọ ọzọ nye ebere nke onwe bụ okwu a na-edozighị edozi. Iwe, esemokwu, ikwere mmejọ, mwute. Nke ọzọ bụ ịchọ enyemaka ebe ọ na-ekwesịghị isi abịa. Nke a bụ ezigbo mmepe ụzọ maka ngharịpụ, mgbe ị ga-enwe ọtụtụ ngharịpụ nọ n'ụzọ gị. Ma ịkpachapụ anya, ọ ga-aghọ ebere nke onwe. Ebere nke onwe na-anapụ anyị ndụ nke Chineke chọrọ ka anyị na-ebi. Naanị otu ụzọ ị ga-esi nwee obi ụtọ bụ inyefechasị Chineke onwe anyị ma tụkwasị ya obi, inye anyị ihe nke anyị chọrọ mgbe anyị legide mkpa nke ndị ọzọ anya. Nke a bụ ihe nzuzo nke na-enye ezi obi ụtọ. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.